of men. Number one, ndị agbakọba ha toro ogo, itinye owuwu chekaba coronavirus. Ọ bụrụ na ọ pere mpe, nọrọ n'ọnụ, o nwere gbasara gị na virus. Another people na-ebute virus bụ ndị ịnọ n'elu nwaanyị 2 hours, 3 hours, ka ihe na-eme ebe a. How many hours ka Tottenham ji wee gbaa sị na 2-0? Ihe ejikwa nọ n'elu nwaanyị 3 hours, ị na-ezu ezu. Ndị mmadụ m ebe a ha before panels eteta, I'm done. Nsi ebe a pụọ, ije ebe a sị na yipụ esi, ị na-aya ara. You are a madman. Buru esi n'ọrụ onwe and December erugo now. Now, ụmụ nwoke, gee ntị. Ọ bụrụ na ị bịara our last meeting, ka nwoke ihe metere na meeting anyị, ada achatịzi ụmụ nwaanyị up. Onye chat ya gị, ajụkwana ya, "How are you?" Ị gaghị ara. They will tell you, "Not fine." Asịkwana ya, "Why, my brother?" Ọ sị gị, "I'm not fine." Ị sị ya, "Hey ya, ị na ọrụ onwe gị ee, ị na-ezu ezu." Sigodi ya, "Why?" Ụmụ nwaanyị nwoke packaging ha na-asị gị, "Ee, can you give me just 2K?" Ee, o nwere ka ha sizi ahịa ya abịa sị gị, "My house rent just expired, is hot." Okay, ọkụ big balance na njem meet some girls, like four of them. Ofu kesi Port Harcourt na ee, onye obodo you, I dey wash your skit ka m fụọ m ọnụ. "What's your name?" "Oh, nke a si Port Harcourt. Oh, my name is Annabelle." I say, "Wow, nice name. Nke nwakwa?" "My name," nke a si Lagos, "My name is Christabel." I say, "Wow, nke a bell bell na-ada. Nice name. What about it?" Nke a si Abuja, "My name is Mirabel." I say, "Hey." The last girl bụ nwa Ọnịcha. Ọ na-anụrụ bell bell. Ọ chọrọ ịda aka. "What is your own name?" "Oh, no, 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 no. My name is Joseph Bell." You see, I'm no, I'm school bell. Ka anyị chawara igwe nwaanyị na-aga. Ụmụ nwaanyị, package na-egburu ha o. Ọ Lagos na ya bịa ka anyị na-etinye nwaanyị onye a Jezibela nọ. Jezibela nọ n'ọgụ a bụ the only girl ebi ya ka ọ tọọ ụtọ. Ịmara nwa nke ekwuchara, ndị fada kpọọ meeting na nke bishọp. Ha sị kọwakanụ nke a nke ọma. Na nwoke fada mụnwa go seminary school. No, akụ seminary school na mụ na ndị fada ma. Anasị m agba ọsọ eluigwe, ana m agba ọsọ ọkụ mmụọ. O uche n'eluigwe ya atọ ụtọ. Ị ga-agụ Baịbụl. Akwụkwọ nsọ si na ndị eluigwe na-ekpe aleluya ụtụtụ, ehihie na abalị. So ihe a ka mmadụ adị n'eluigwe. So mgbada eluigwe chifọ mee Instagram, mee WhatsApp, mbunye ebook aleluya. Ịdịpụ anya n'ọkụ mmụọ a na-agbọ thank God ezi Friday. Abụọ nọ n'ebe a na-agbọ champagne. Anụ ọda nọrọ na-aya ihe ego elu. Jezibela nọrọ network. DJ a na-enye anyị egwu. DJ ọgbọnyụ egwu eti nwee nọrọ n'eluigwe na-ebe aleluya taa. Ka ihe mụ na Elijah na Moses ya na-akọ n'eluigwe, ndị afọ ọnụ white. Ka e were osisi kasịa mmadụ, onye were ficha ebe a. Onye were jee gote recharge card. Oh, ana m eji ọkụ mmụọ. Leave me. Ama m ihe m na-achọ. Gee ntị, anyị na-atọ n'eluigwe, anyị na-atọ n'Ọnịcha, anyị na-pretend, anyị na-ekwu otu ọ dị. Jọbọ nọkwọ, amara m side ị nọ, mana aka na